ije ọkụ me ọ egwu ndị nze na ọzọ Brazil ife kwuru ka a na-eme ọ bụrụ ka o siri mee ije anyị achọ ya nwantịntị na ịbụ onye nze abụrụkwa n'ọnụ ife eji mara onye nze bụ eziokwu ịkwụwa aka ya ọtọ nze na ọzọ kwenu nze na ọzọ kwenu nze na ọzọ kwezuenu nze na ọzọ Brazil Chief Atọ Obimma Ogbuefi Igwe Nze na Ụmụ Ojii egbu ide mmiri na Brazil ọwụ gị si were ya na-agba isi m kelere gị Apostle Fireman, the Apostle of the Most High, gbarụpụ apụ 1 of Ụmụọwa, ihe dị ọha mma 1 of Nkume, kenelu m Chief Sodi Lawrence Ọtampụ Ọkụzụ Igbo Ojedi na Brazil. Kedu maka Chief Solomon Kalu emetụ mba ahụ dike one of ihe chi ọwa ị na-arọchukwu local gọọmenti Abia steeti Ojegbazo toonu ya onye mmemme Chief Nwachukwu Ọmame eze nne ya nọ n'Ọnịcha do ịbụ onye nke anyị o. Kedu maka Eze Chinetugo 1 of Ekwulọbịa in Agụata local government of Anambra State ya gaziele go. Kenelu m Chief Akazuo n'Ojoto Nwaofu Edum ACO. Kenelu m Chief Ọnụọha Kalu Ọbasi Nnariforo 1 ofelelu m eze oyi gị eze obi nwa n'Ọkịja ije nwa anụ nwere obi ebule ekele chairman ndị nze na ọzọ Brazil nze Soto Nzọmiwu Nwachinemelu Ọfọba Ibe Mmiri nke dị na Anambra steeti. Kenelu m eze oyi gị High Chief Ernest Adirezi osisi na-amị ego 1 of Amaru Osu local government Imo State.